Good evening, grandchildren. Good evening, Grandpa. How was your day? Very fine, Grandpa. And how is your night? Very fine, Grandpa. Very fine. Grandpa, Yes. you promised to tell us a story last night about a maiden called Eririmma. It's an Obanje. Yes, I remember. Yeah, yes. But Grandpa, Yes. what is the meaning of Obanje? Obanje. Yes, Obanje. Obanje is a spirit child Yes. from the spirit world who comes on visit to our living world on a mission and a visit, and has a covenant with the spirit world as per when he or she will go back. Anyway, I'm going to tell you a story that will explain and reveal the true meaning of Obanje. Okay, Grandpa. Okay, Grandpa. Once upon a time, Time. there lived a man who married the most beautiful maiden of his time. This lady was very beautiful and young. In fact, the admiration of everybody in that village. But unfortunately, for 5 good years, they never had a child. Oh. Now this man was the only child of his parents. So there was so much pressure on him. He had no choice than to marry his second wife. And this second wife gave him 2 children, and she was pregnant for a child. In fact, this first wife saw him from both the husband and the second wife.
So one day this first wife went to the farm to harvest yam. The second wife came to that farm. And guess what? What, Grandpa? Isi okuru gị ka ihe na-ajụ m kedu ihe na-eme ihe ihe na-eme. Kedu ihe na-akpọkọrọ ji m na ụmụ m ga-eri? Kedu ihe na-akpọ gịnị bụ ji gị na ụmụ gị ga-eri? Kedu ụmụ gị na ha ga-eri ji a? Ị nwere ihe dị ụta? Iji ọsọ maa mma na-efu osisi amị ha mkpụrụ ka m hụkwa aka gị na ji ọzọ. M ga-emerụ gị ahụ hapụ ji a. Hapụ ji a. Ana m eji akụwa gị isi. Hapụ ji a. Hapụ ji a. Kedu ndị na-emepụta? Abu! Olam! Why did you make it answer? Why did you make it forget? Jackie Batakan go ski hoku jinti oke. Jackie Bata. Abu Suwan. What the question do I to you Oh my god, kuna fo. Did I go enough? Somehow lived in sorrow. In sorrow. She couldn't get it. She did all she could to go away. So she resolved and went to the goddess of the river to ask her to give her a child. Bike bezila o, oga de mame misia o. Bike bezila, oga de mame misia. Eriri wama eriri. Eririmma wanyoma o. Bike bezila o, oga de mame misia o. Bike bezila. Ogadimma memesia eriri wama eriri Eririmma wanyoma o bike bezila o ogadimma memesia o bike bezila ogadimma memesia eriri wama eriri Bike bezila o, ogade mame misia o. Bike bezila, ogade mame misia. Eriri wama eriri. Eririmma wanyoma o. Bike bezila o, ogade mame misia o. Bike bezila. Ogadimma memesia eriri wama eriri eriri wama eriri eriri wama eriri
Bike bezila o, oga de mame mesia o. Bike bezila, oga de mame mesia. Eriri wama eriri. Eririmma wanyoma o. Bike bezila o, oga de mame mesia o. Bike bezila, oga de mame mesia. Eriri wama eriri. Eririmma wanyoma o. Bike bezila o, oga de Nwanyi mame mmiri. mesia o. Nwanyi Bike mmiri. bezila, oga de mame mesia. Kpatara m ọsọ enyemaka. Ụwa m abụrụ ozi nke m. Ụwa m abụ ozi nke m. Mma m aghọgo ihere. Biko. Biko bịa nye m nwa. Biko nye m. Biko nye m nwa. Ụwa m onweghị ụwa m bụ ma m enweghị nwa. Biko nye m. Nwanyị mmiri biko. Enwezi m onye ọzọ nke agbara abụọ gị. Nwanyị mmiri biko nye m nwa. Matara m ọsọ enyemaka. Nwanyị mmiri biko si anụ. Ụmụnwa na-akọ m ọnụ maka na m enweghị nwa. Biko. In no time, Mahu or a child more beautiful than herself. Wow. She named her Eririmma. The eyes of every man in that community was on her. As beautiful as an angel. But guess what? What, Grandpa? Misfortune trailed her.
Aha, omale changwa. Ikoku. Oyi na hozo. Akachi. Ikoku, isini na hozo. Onye ahụ. Onye niile na-atụ ụjọ n'obodo a. Erimma. Inube maka Erimma n'obodo a. Erimma wụ ọgbanje. Owu mmiri na-eme ya. Ịma ha na-akpọ owu mmiri. Ọgbanje na-eme ya. Kehi na-agwa m. N'ihe m na-agwa gị. Kehi na-agwa m. Akachi itinye isi ọnwụ. Nwa nwere ebe a walili. Alili. Ọtụtụ ụmụ nwoke bịara nso anwụchichala. Onye a, ọnụ na mmadụ anọ ọnụ anwụcha. Achụpụ ya n'obodo Ikoku. Onye nke na-azụ ọrụ. Ikoku. N'onye m na-egwa gị. Ikoku achọrọ m ịnwụ. Ịchọrọ ịnwụ. Ndị ihe dị ya. Ikoku apụ m ka nwụọ. Asị ndị na onye a ịgbakete nso gị nwụọ. Ebe a lụrụ nwa ikpeazụ di ya nwụọ. Achụpụ ya n'obodo ahụ. Umedo ka echichola obodo umedo ka echichola. Bịanụ ka izinu m nne mụrụ nwa. Nwoke ọbụla na-ezi eze na-ekwe nwoke ọbụla kpụkete ya nso. Nwoke ọbụla rutere ebe ọrụ na-agbalaga. Ka m wawuruzi onye ise. Umedo ka Ka m wuruzi onye ise. Ịchọ ka mgboje gị ya na agadi nwaanyị mmanya nke ukwu ya na ya nọ n'obodo a n'ebe a ka ha abụọ bi. Ya ka izi m ebe nwaasị. Ntụtụrụ ihe m ka ngwa n'ebe ịchọ ka ije. Obiọma nwụ ihe mụ na gị kwụ ka ọ n'ubi ọ na-eru ọfụma. Ijezie ka m duga gị nwụọ rie chekọrọ ha niile nwụrụ ọka irie mụ a ga-akpakọtacha ncha ma ala gị nwekọrọ maka nkwado a meziri n'ụlọ bịa ka m gazi gị Ndewo. Akachi nwa. Akachi. Ị marakwala ihe ị chọrọ? Nne. Ama m ihe m chọrọ. Ejikwana m anya m abụọ bịa. Ihe ọbụla ọ ga-ewe ka m nwee ike lụọ nwa gị a na-akpọ Eririmma, aga m eme ya. Ejikwana m anya m bịa, amakwana m ihe m na-eme. O nweghị egwu ọbụla na-atụ m. Biko nwa m, ọ na-adị mma ajụgbu tutu erie. Lechara anya chebata echiche ijikwa anya gị ise ma anyị chọga. Nne, ile anya ị ga-ahụ na ogo m na-etoro olugbo a ụkwa m nwatakịrị efu n'aka. Enwere m ịhụnanya rie nne ebe nwa gị nwaanyị a na-akpọ Eririmma nọ. Amakwana m ihe m na-eme, ejikwa anya m na-eme. Ama m akụkọ gbasara Eririmma. Anụkwala m ihe niile a na-akọ banyere nwa gị nwaanyị a na-akpọ Eririmma. Mana ihe m na-achọ ịgwa gị wụ na eji m anya m abụọ, amakwana m ihe m na-eme. Obi sikwara m ike. Biko nwa m, aga m ese ihe dị ka abalị asatọ taa. Abalị asatọ taa pegharịa n'ọzọ ikekwe ọsịsa dịrị, aga m ese unu m ụlọ bịa. Nne ikwuru ọfụma. Anyị ga-ala ka enyi nwoke chetukwuo ihe gbasara nwaanyị. Ọ bụ ihe a na-eji ike abanye ịnụgo onye nne kwuru ka anyị laa ka anyị chezie ọfụma. Anyị abịazie abalị asatọ taa.
amalụsigo m ya Akachi o nwere ihe m chọrọ a sị na ihe okenye nọ na na-ene ka nwata na-arị enu na-enene ije anyị si na nke Eririmma ọ na-atụ m egwu. Akachi ịnụrụ ihe nne mgbere kwuru ya wee tụọ m egwu bịa na-eche ka m ga-esi wee na-ene anya enyi nwoke si otu aga mbanụ ọma mmenu n'obodo a. Obi ụtọ mbụ ịbịa n'obodo anyị a ị ga-afụ ọtụtụ ụmụ nwanyị ndị mara mma n'obodo anyị a chara acha, ụmụ asa chara acha n'obodo a. Ka m duga gị ka ị ga-ahụta ofu ka anyị lụtara gị ọ yakara anyị mma ike okwu maka nke ị na-eje na-atụ m egwu ike okwu iwe ezigbo ọyị nwoke ike okwu ana m anụ ama m ka m ga-esi wee kọwara gị ihe ama m mana ihe m na-achọ ka ịghọta ugbu a bụ na ya wụrụ na ihe gbasara Eririmma anachago m nwa ahụ ị hụrụ a na-akpọ Eririmma enwere m ịhụnanya rie n'ebe nwa ahụ nọ. Ana m asị gị egwu atụla gị hapụ ihe ọbụla onye ọbụla na-ekwu eji m anya m na-aga ama m ihe m na-eme. Egwu atụzila gị ike okwu hapụzie okwu. Akachi iwe ezigbo ọyị nwoke o hapụ n'onwe ihe na-eme bịa ka anyị nawa n'onwe ihe na-eme. Ana m aghọta gị aghọta o ama m ihe na-esigo obi ike o ama m ihe na-esigo obi ike o. Dima, Akachi dima gị ka m na-eche. Akachi dima gị ka m na-eche. Dima. Eririmma. Obiọma na-akpa ndị a na-anwụchi Eririmma. Nwoke na-agbapụta gị edema ma egbu ya. Hapụnụ ka mụ na onye nke a nọrọ ọnụ afọ abụọ gafee bịapụta gị. Biko afọ abụọ gafee bịapụta gị. Eririmma, ọ gịnị? Gịnị mere gị? Bịa bata ime ụlọ bịa. Na-echekwara gị n'ime ụlọ, ama m na ị nọ n'echi. Mba, ozuole. Aga m alụrịrị gị. Karịsịa ihe niile nọ n'ụwa. Bụrụ eziokwu. Onweghị ihe nwere ike ime ka hapụ onwe ihe ọbụla.
olileanya ga-abụ makwa ihe ị na-ekwu ikwukwa eziokwu onwe ka m si afụ Eririmma maka ndị mmadụ si na-atụ ya ụjọ mana akachikwa na amamihe na-akụri egwu amamihe ndị mmadụ uche anyị na-akọgharị asịrị ebe niile aga m alụrịrị gị ka ọ hapụ nwata nwaanyị a mana ọ chọrọ ịhapụ ya na ka ihe kakwana ya nwunye n'obi na ọ ga-anụ ya ọ gụrụ ma mụ anyị alụ mana ihe ndị mmadụ na-ekwu ka anyị na-ekwuzi obi kara ya ike ka ọ gaa lụwa ịchọ ka ọ lụọ ya alụ ya mgbe na ọ na-ebipụtago na onye nwa ga-alụ ka anyị kwado ha ka ha abụọ lụọ ọnụ aka m etila m aka m ha abụọ ga-alụ onwe n'itinye aka gị abanye oge n'ime ya kịta nya ka ekwuru ngwana mụ anyị emekwa anyị ejizi ụnụ m anyị hapụghị aka alụchazi anyị nwere lọ nke mụ na gị ihe ma nlọ m ọ egwuregwu ka anyị na-ejizi adịre m asa agagharịchara m ebe niile na-achọ ma m ga-ahụ ndị nna ji ha na nna ma ọ bụrụ Eririmma adịghị onye m hụrụ adịkwana onye kwere sa ya na ego isi Eririmma n'ihi na asị onye nwe akụ ya enwe nwa ebe ọkwa na unu chiri ọnwụ na unu ga-alụ di na nwaanyị mma ọwụrụ m ikewa unu mana m ajụkwa gị nwa m Akachi n'ihi na onye ajụjụ anaghị ekwu ụzọ otu a ka o mere ije a ị bịara ịlụ Eririmma nwa m o dokwere gị anya ihe ị gaga iji anya ya kwe ma anyị mere nne eji m anya m abụọ amakwara m ihe m na-eme enwere m ịhụnanya ebe nwa gị nwaanyị abụ Eririmma eji m anya m na-abụọ na-abịa obi sikwara m ike o nweghị nkwado ihe ga-eme n'ụwa ka m hapụ ịlụ ya ama m ihe m na-eme ebe ụmụnna m na-enweghị nke ekwere iso m abịa ha ekweghị iso m abịa mana aga m alụ Eririmma ọ na m kara nwa m sị ebe unu ishiri ọnwụ sị ị ga-alụrịrị Eririmma ọ bụrụ na m ga-ekewa unu ihe m ga-ime n'ime ya wụ dịka mama ya ka okwu ọ bụ enyi unu ngozi ebe unu chiri ọnwụ so na alụ di na nwaanyị ọ bụrụ m na-eme ya ama m ihe m na-eme bịa sekpụrụ na Eririmma nwa m bịanụ ka m gozi unu ọ bụrụ ihe m ga-emebido sekpụrụ ala nwa Eririmma nwa m na Akachi ana m enye unu ngozi na ha ala ezi anyị ọ ga-adịrị mma n'ụtụtụ dịrị unu n'ehihie dịrị unu mgbe niile unu ga-amụ nwoke unu ga-amụ nwaanyị ọ ga-adịrị unu mma gaa butecha ngwongwo ya butechakwa ihe niile Eririmma
Eririmma ebe ahụ nwara nwoke kwe megbu ngwa ka m ga-egbusi Chije ebe ahụ onweghị ike eme m ịma mgbu m chọọ icheta gị na ihe nwere na ọwa afọ abụọ Eririmma bịa Eririmma ka onye na-agwa okwu Eririmma gị na onye na-ekwu ọ dịkwa ka iji ahụ o ele onye na-agwakwa n'okwu imebiga ọgbụgba ndụ anyị na gị ke ka si mebie ya ị gara aga n'ọdị n'elu ụwa ya mere iburu ọzọ ya anyị ọ bụrụ ya enwe mgbe mmiri gbara ọgbụgba ndụ na mmalụ dị n'elu ụwa ọgbụgba ndụ mmiri gbara awụ na nlọta n'afọ abụọ na-abịa abịa ka mmalụ dị n'obodo ndị mmụọ anyị ụmụnne m ọkwa na eziokwu ka ọ na-ekwu biko nụ ka anyị gbagharịsie na ya kedu mgbe ị ga-alọtakwanụ afọ abụọ na-abịa abịanụ unu si ka anyị nabata ya unu si ka ọ batawanụ ngwa batawazie Eririmma I'll be there,